Welcome to the iron melting site at Lejja. Ekele muno iwe ekele muno ebe nnọkịta bụ na iron melting site dị na Lejja. Nke ha inu no dị gbogbo gate aka garuo 4000 BC ka ebe a dị. Ebe a ka nzọrọ okwuta. Unu tụọ nwa dị ọra mma. Ekele muno. Adịkwana mma na anyị ga na-eme ihe kwesịrị ekwesị n'elu ụzọ ebe dịka ancient iron melting site a ụwa niile na-ekwu maka ya. Ọ dịghị mma, ụzọ ahụ adịghị mma. Ọ dị ezigbote mkpa na anyị ga na-ekwu ihe kwesịrị okwukwu, na-eme ihe kwesịrị omume. Ọkwa na edozi ebe anyị wedu ụsọ asụkwa na aga ụzọ dị mma aga ya ọzọ bụrụ ya n'ezie n'ụzọ ebe dịka iron melting site ụwa niile na-ekwe ka ọ dị. Ịga ya sikwala ike. Ọ dị nnọọ ka ụzọ ọba anyị edem ofu ihe aha ka anyị na-ekwu okwu ya. Biko nụ ndị ọ dị n'aka Commissioner Works na ihe niile ma ndị obodo ji nkụ n'aka ka edozie ya bụ ụzọ ka o wee dị mma, wee dị fecha onye chọrọ ịga ọ gaghị ọsịsọ pụta. Anyị na-agakwa n'ụzọ meziri na ọ bịa lụta aka. We're approaching Lejja Federal Government Girls College. I'm so surprised that even this school is here. Ụzọ a wee dị like this. This is Federal Government Girls College, Lejja. School a na-ewu ewu. Onye ọbụla nọ na Nsukka na n'ụda ya. Anyị ka na-agakwa on our way to the iron melting site. Ụzọ eteka mana a ga-ere ya taa. John Lejja. Okay, one of them just Lejja. We're gradually drawing close, but it seems like it's still far. Let's continue. Wow, anyị erutego. This is the ancient Lejja iron melting site. Adioramma is here. Wow. Wow. The ancient iron melting site. Namahuya. Anyị na-ahụga ebe m nọ bụ na ya bụ iron melting site dị na Lejja, ebe a nọ wee na-emepụta igwe okwute bụ igwe na mgbe gboo tupu ndị ọcha wee zọọ ụkwụ na be anyị. Onye aka anyị nọkịta unu n'anya na-ahụ ebube dị ebube. Ya bụ Lejja iron melting site dịgoro mgbe gboo a na-ekwu maka ya. Ebube dị egwu bụ ihe nka. Anyị na-anya ka anyị ma anyị ga-ahụ onye katara ya ga-akọwara anyị obere ihe maka ebe a. Anyị nwere akụkọ anyị ga-egochikwa unu. Ekelekwa m unu. Anyị na-emekwa m. Anyị sị ka anyị zọmụkwụ nwabe. O nwere ka ọ dị na ọ bụrụ na anyị rute mbe dị nwabe. Mo wa ye jerugu ni shimi ja kwana anyị
na-ekwe mgbe anyị bịara na-ekwe ka o si dara maka na anyị na-anụ akụkọ abe mgbe ụwa niile n'ịntanetị nwa ebe egwuo ya bịa m rute na ọbịa na-asị bụkwa na anyị nwere edo ha ma ụzọ adịga na n'ime ya bụ onye nna anyị ka ga na agwa anyị nsọ dịcha na enya na erute na biko o ko obere nke anyị jikọ anyị jebu nke ja okay darling yeah darling hey wana ne kuheho okay watch out okay Esto cabiamo oggi. Esigwezali oggi si shiga da ba. Sarmu leju goke. Otobo ha bo tobo leja ile na bis. Leja ile mo tobo ha. Bishe bidoro biare no ma. Otereka. Techimanti. Ande biacha ndela. Ana sina dari he no ma. Aji we biagde magde ke anye mene madu ni shenje ane mebe momele gumbe shile gbe ba o shadu iri mba na to na to bia uko ndo de na kadma be shtere te nda ga nu igbo cha alle jugo ko ba ulo jamale ja ba ugo ko nugo ne dan were oji bo hono do mele jugo ko ile na hele bondo shi no do oji bo hono ndo ai ada ngo shile be oji bo hono Yende ha choko gare he. Sa gare hofuma se muta yeje he choko. Ise. Una ko dare he 20 te. Nugudi ya na ha ko wara. Agbagda he na he huru mbadi ni iche. Oji bo no ndo ai. To na yendo. Ngwa wecha nka wara wa. Ime. Ni je do benka. Thanks. Daroj. No. Daroj. No. Ik cari via. Yeah. That is documented. Ndi bere ba na ga ebute. Hande hulile bia ja de cheba. Okay, hane de ani ibia ni de ya. Yeli le dere ba bo ndo na bia bia. Okay. Okay. Anakara. Okay. Anakara. Ana m ejefu na alata. Okay. N'izu ka ebe aja ejichere m hụ na UK lata na aga m ejezi America. Ihe m jeko je mee ihe osochine. Abụ ka naanị ka m je mụta nkeke. Ka m gwa ya ha na onwere anyị nwere. Ana m abịa nguna nwa ya gara. Ma ana m eji ala Igbo niile agụcha ya dum anyị na ala Igbo. Ọ bụghị mgbe niile mgbọcha ka anyị na-eje. Ma nke ebe anyị na ya ejido gị. Ihụma nwa be m mekwesịrị ne ọ dị ka emi na-akọwa n'anyị ka akụkọ a na-anụ maka ọ dịga epọ n'obodo Nigeria niile. Ọ bụ ekwere ka na ya mara mgbe akwadoro mgbe arịrị ahụ. Na ọ bụ onye fụtara n'ọkwụ ma onye fụtara n'ọkwụ. Eze ha ebe ọma. Eze ha ya bụ nnukwu dị ojii. Nka. Ya bụ eze ha niile. Ọmụba ha alụ arụ na-ada akara. Ọmụba na-alụ ori ma o ruo eke na-abọta orie na-eshimali igbugbo. Bata akara na ọmụba da-alụ echi. Salwado m ọfụma. Eziokwu. Eze ha ehu. Ka ọmụba alụ abetela aha ọbụla.
ọmaba dacharịla lụakwara ọzọ a ga-enye o dacharịla lụakwara ọzọ a ga-enye nri akara na ọlaja echi ya bụ eze nkume ụmụ ebe ofuru onye ọzọ anaghị ebi ka bụ oshuru ofuru oke o nwere ndị chitere mgbe ọbụla anyị amaghị bịa nyiri elu nke a kpegide ekpere ndị be anyị nụfụma afụta jiri ha nyere nso ka a na-ekwe ikpe ya na ekọtụ karịrị ọma n'anya si ekọtụ adịghị mmadụ ite gị na asị uru chitere igwe na-ezulite gịnị mere ịmara everything na bịa ya ha ekpokporo ha Nsukka mụ na igwe na-eji okwu onye na-eke otu na Nsukka anyị karịrị onwe na-ese abịa ụdị mgbaja agbachara yachara enọgwo ya ma anyị bịa na-eke otu na-echighị mgbe a naghị echi ya bịa ụmụ egal ka ha mara ihe dị n'ime Okay, ka ha deliver ihe ha amaghị mgbe a tọrọ. Ọ dịghị okwukwu na-ezuru ha ezu Ekeke ala Igbo nwechere ya dịka ikoro na ndị otu ihe asụchi mere ihe n'ọkụ. abịa asị na ọ bụ egbuto Ya ga-abụ ihe ji obodo niile. niile ezugide izudo mkpa mgbe a na-abịa ezuwe na ha onye memere ya sịrị eme na Lejja mgbe a bịaja ekwu okwu onye ha abịa ebe enume na onye mmiri asịrị eme ata efu adada bụ adada Lejja ma adada Lejja ma adada Ọ na-agwa m na isi munye apata m ihe ya na ọ dị iche ọ na-asha mgbọ eziokwu. Asị na ọ bụrụ na iji ewotu nkeji ole na ole ịgwa mmadụ anyị ha gị nke ọma na anyị nwanyị ihe ọ bụrụ te nkeji na-abụ Boniface Ugwokemani dị n'ụka Lejja eze Lejja ebe anyị kelechi gị ike eze Lejja nọ anyị ji agwa na anyị mgbe anyị nọ ka ọ ma na anyị nwanyị ihe ma ọ gara oke unu nọ n'otobo ugwu dị n'ụka Lejja otobo ugwu a anyị bụ eze Lejja niile na-abịa izu ebe a kpa nkata dịrị anyị ọdụmma dịrị anyị na ebe a ka a na-akpa onye niile vuru okwu abịa ebe a kpa ikpe si na o mere ihe iwu ọ bịa ebe a na-atụ efu adada efu aja egburu adada Lejja ọpụta na-eji egbuere ya na adada na-eji nwoke anyị siri ike n'ọbụ na amaghị m ka ya ọfụ ga-emeko Lejja a na-egeta n'ụha Lejja emegide elekshọn naanị so Lejja abụghị nshi idefụtagide onye ya na onye be anyị mekwa elekshọn na ya onye be anyị na-awụ n'ala gaa n'ihu bido mgbe ọ pataghị chịrị ịgwa na ebe enuma mere ka ọ dị na ọ bụ onye fụta ọhụma onye shi m kwuru erughị 15 onye fụta na ọdịrị ka onye ọmụ ise anụ emere aga ama ihe a sịrị na ya amaghị ise a na-aga gwara gị aga sị na ya sị na ya fụtara ọhụma onye niile fụtara bido n'ala sị o mere aga ama ị na-asa na ya amaghị na ya fụtara ọhụma ọ bụ na emunye apa ha ma efudoma ya bịa na-eme ọ bịa mego onye kwere ka na ya maara ka o mere mme nke a bụ eze nkume ha niile eze okwute ha niile ya bụ nke a bụ ofuru onye ọzọ anyị ga-emetụ eka ofuru asụ ga-emetụla eka imetụrụ enu ihe anyị nwebere gị mmegide na aga ahụ na ọ bụkwa na imetụ aka na amara ama imetụrụ aka na amaghị ama na onwe gị ọ na-eme onwe gị ọ na-eme na ọ bụ na isi ka ya metụrụ enu na ha ga-ekwu mara ihe ga-eme na ya chiri nye ike na o nwere eji eme onye ọgwụ bụ ebe a nke oyi ọgwụ ọ dị ụzọ na-abụ ụzọ bịa n'elu ha adịrị na mgbe ala ọ ji akakwa oyi ọgwụ ị ga-ebu ụzọ maka ọ bụ ka anyị ga
Kai sole ka brinca. Nka bo nu da da mu na gu. O do to bo Lejja lile. O go to bo Lejja lile odaga. O nu da da. Na bu ka yin futara fu. Efu eno to bo Lejja lile. Meje de mba mu nyanya do. O tereka. O ja fu 2 mara and half. Yoga. Ko de ha gbada ba ka gari jebe da ba. Bada be agbada. Ebe a bụ ọyọgwụ. Ọyọgwụ. Ọ bụrụ na ọnwa shi n'igwe, a weta akpata ogbe nke a. Ọnwa shi na-eshi n'onwe were gata n'onwe togbe. Agagde n'onwe. Ọnwa ọzọ shi na-eshi n'onwe wechite n'onwe. Agagde n'onwe. Ọnwa ọzọ shi na-eshi n'onwe wechite n'onwe. Ha na-eme n'hụ. Akwụrụ ọnwa ndị a bụ n'ebe a. Anyị na-akpọ ha ụmụ lọlọ. Dị n'ụka Lejja. Onye sọchara ndị bụ n'ebe a fụta. O weli anya ahụ maga n'ele ọnwa. O shibo ha ehu fụta. Were akpa hụ ha. Legide sa na ọ bụghị be anyị o. Na ọ bụghị be anyị o. Were akpa hụ gara n'onwe tọbụ. Uruka ọnwa ọzọ shiri. Ọ fụta. Galile ọnwa ọzọ shiri. O shi na onwe were sa na ọ bụghị be anyị o. O shi na o were ewejite na onwe. Ọnwa eshile ka ọma ha. Ma ọ sị na ọ bụghị be anyị hụ. Onye dum na ọka nụrụ mgbe ọ sịrị na ọ bụghị be anyị. Maka na ọ na welie olu siri ike. Ọ sị na ọ bụghị be anyị nọ n'ime ụlọ nụma na-esi na ọ bụghị be anyị. Ọ bụrụ na ị nụrụ mgbe ọ sị na ọ bụghị be anyị na-ete gasị na ọ bụghị be anyị. Na ọ bụghị be anyị o. Ka a na-emebe na ha ọnwa abụle ọnwa atịle n'igwe. Onye kara ya na-ekwu anọ n'egbe mara maka ihe ha aja akụzi ya. Onye ọbụla afụtala na aja agwa anụ na ndị ụmụ ụlọ. Na ọma eshile na-adịghị aya ọgwụ ha, oyi ọgwụ be ha. Oyi abụ eshi n'onwe wogete n'onwe, na ogwe eshi n'onwe wogete n'onwe. Ya bụ oyi ọgwụ. Mana oyi ọgwụ ha ọ bụrụ na arụ ọgwụ. Ka ọ bụrụ na oyi ọgwụ bụ mgbe m fụtara nụ m. Na ọ bụghị be anyị ihu ọbụla eji ha abịa ka ọgụ. Nke a bụ odegwo. Gịnị ka ọ pụtara? Odegwo. Nke m fụtara hụ ma. Odegwo. Bishi ada agụwa n'aha n'aha o mere ọma. Na ọma eto. O mere ọma eji agụwa. Ọma eto. O mere ọma ibe anyị niile eji agụwa n'ụkọ. Ọ bụrụ na anyị sitechara nri, anyị bụ ugwu na agbọ. Anyị na agbọ bụ na egbegote ihe ma agbọ. Besoro ụzọ ha azizi na anyị na-ebu village na. O debishi ada agụwa nụ. Onye sọchara ndị mgbada omume. Onye asọchala ndị bụ na mgbada omume nwoke. Asọchala ndị mgbada hụ eshi mbọ bụ gbegote. Onye sọchara ndị gbegote ha. N'igoro. Tukule na nkume ha dokwu iwu. Onye shi na mgbada pụta n'igoro. Tukule na nkume hụ dokwu iwu. Onye ọma agọụda na onye ọma agọụda. Onye ọma agọụda na onye ọma agọụda. Ọ dịghị na iji ọjị oji agọ, ọ dịghị na pa nri ndị sitere na mgbada pa nri. Ọ bụrụ na o mere nwa amụrụ ọhụụ afụtala gị n'otobo ha. Ene anyị esi banye krefụta. Odegwo. Ịmụ mama na-ekughetele gị n'otobo ha. Bishi iji ekugete enu. N'ikire bịa. Nije isi gbegị mete mmanụ. Je chọma ndị ahụ bụ n'onwe na-aya ọgwụ ha. Onye sọchara ha afụta. Nara gị mmanụ hụ gbekọchere sa gị zọ ụda. Onye ahụ achịrị ha. O gbekọchere mmanụ na o jegide mgbe o jekọrọ. Before na ikire fụta n'onwe na ije gbekọ mmanụ bụ shi ikufutere. Onye kufutere ya na-ama gị. Na-ajụ mmanụ. Ga-egbekọgwo mmanụ n'odegwo. Ọsọ wawa na-asa na egelaga gị je gbekọ mmanụ n'odegwo. Olata na omete manu jeku ndị ya ọgwụ saga zoro nya mate because of the baby ogbo ibi be ha ifuga na isi enye to cha no ku anyị mommy ọ dịcha ka isi aka ọba na ha sa woro
ibibe ha anyị nọ n'onweghị mgbe ọ dọ ma abụghị n'ugwudu n'ụka n'ugwudu n'ụka Is ni shi na dịcha ka aka oyibo. Isi gịnị? Ibi. Osisi a. Isi ha. Achọrọ m ịfụ a. Ihe a bụ a na-abịa ha. Na-ajụkwa ayọ. So nna ya eziokwu na ọ dị ekwu ebe ọzọ. Aki were ya na-aba anyị kịta. Mbụ ya ebe anyị ma mpụ. What is not sure? Like eziokwu. Dịkịta ọ bụrụ ebe a ka ọnụnwe nọ ofume ofugbo na mgbada oke otobo no ọ na-emebe yikpọ ọ dị ọnụ suru ọhụ ada ewu dere ewu dị adịghị Ma na ga-ata anata. Ifụtabe na ihu ma o nwego eji ya na-eme ka o ihe eji eme. Ọ bụ na gị ụtọ mgbe ewu ihe na-agakọ agba. Is na o ihe eji eme. Papa mi sinema da anaghị ewoto. Is na o ihe eji eme. Na abụọ dị eme connection ebe a wutin n'ọka na mbara. Ndị nnukwu n'ọka anyị na-hesh. Ya bụ anyị bụ du n'ọka. Okay. Ọ ndị anyị na-hesh. Ha bụ ndị anyị nụrụ n'ọdịbo n'ugwu. A na-emetụ aka. Imetire na o nweghị ya o mere. Ọ gaba azagide ụtọ bụ. Achọrọ m ịghọta. Maka mkpụrụ. Na mkpụrụ. Na nke mebiri na mkpụrụ. Ọkwa permission ka nje metụ aka bịa. Ọ dị igwe. Mkpụrụ achị. Mkpụrụ ede ọtụtụ. Mana nwa amara. Mere m. Amaghị m eto n'ime. Ọ dị ka na-ata. But ọ dị egbu mmadụ. Because achọrọ m itest. The practical. Test ogbo ka ịma ha n'ogbo ka ịma n'ọgwụ ahụ na Test ogbo ma record a. Anyị anụghị na n'ụma. Oge ya ka ndị ọcha tara ya. O person o pụọ ka iwepụta obi. Jiri onwe nenekele ihe. Ọ bụghị m soro ya bụ lele. Ama m nna anyị. Ọ bụ na ogbo ga-eme ka egbu. Ọ ga-adịkwa m ma iwuru na m. I like ijide na m. Just to have it. Ebe ọ bụ na o nweghị eji ene. Okay. Ebe dị na nke na acha chabara acha. Ọ Na na-apụ. ihe ọzọ dị ebe a. I nwere ike ịkọ anyị. Ihe bụkọwara unu kịta. Ejikadịrị ka esi akọwa anyị. Like ya extra. O jikadịrị ka esi akọwa anyị. N'ọgụ abene nke jadi ọhụrụ. Jadi ọhụrụ. Nwere ndị Lejja Cheke mango. ndị bad. Ebe na n'ime. Oshi akịta. Oshi nke akịta. Ọ dị ka akpaka. Akọ ya. Mwachi. Akọ ya. Ọ dị ka mkpụrụ achị. Oshi ọ bụ ebe a ka ọ na-etukwa. Nke a bụ normal oshi A abịa. na-awa aka asọ ya. A na-awa na-ewe ata ụlọ. Papa iwu gọdị n'ime enye. Ahụrụ m na abụghị anụ. osisi anọkwa na osi gbawara agba. Ọnụ mebiri emebi Ọkụ ọkụ. na abụghị taa. Ọkwa ya bịa nke a ka iweftere ba. Charles. Gbara ntị ma onye maka oshi na. Ọ n'ime ya. Agba ọkọlegu ma ebe ahụ ma. Ma n'ime this Ọ thing. n'ime ka oshi. This is this. Na-ekwe ya ba. Ọ dị ka achị. Na mi open am. Ọ dị ka Ụlọ ebe anyị na-eme mgbakọ. Ụlọ oto. Ọ na-efube ebe sọra. Okay. Abi kregun? Akpolia. Osisi na ebe anyị kwesịrị ịkọbata datu dị oshi gbacha gbawa. Lewe. Nka. Ka hụ mana ka. Ọmaba anyị si afụta. Ma ọlụ a. Ọ bụ n'ebe a. Abe? Ebe a. Ma ngwu ebe a. Nke bụrụ ebe a. Ebe a bụ na Emeka abịa bi na snagba. ya mba a na-agbara anụ ha m. Okay. Ọ bụrụ oke ebe ahụ pụta, ndị ụmụ ekirigide. Ọ na-asọ nsọ mmadụ ga-atụ. Oke anyị wee ike ga nso. Ọ chọrọ nsọ. Iji anyị ji eketa ada anyị mkpaka. Ọ chọrọ nsọ. Ije ndị nnukwu nnukwu ma anyị ewu. Ị kara igbu ụzọ. Ihe nnukwu nnukwu mbọ bụ oke. As na eje ide. Onye Lejja n'aka na success. Vuru ụzọ. Solen. Lemene ya foto. Ihe a bụ omenala. Ya kwudotere ochi hụ.
First of all, to assure you. Maybe no kure papa. To bomb maybe. Ya dem ebe mo sha ohamu. Ohamoma. Do my best. Where can I see them? Sawo onuma. Ohamu. As ebe mom na shaft ebe o ma ba shafta. Lo ko no go ban. Mo shime de ke mo no. Ike na na mari ja no ko ni. Ba ni mi na o ba ni mi. The girl no wine to this and that. I'm going to I don't know how mama. The BP don't rise now. I swear. Una ho gane ba ino no. Aho me be do to a na Anambra BBC ya nia. Igbo nwere ihe. Anyị nọ na Lejja. As no ha mama bụ nwa do egu. Obe mere mmadụ 20 je petu na ya je no. O do egu. O do egu. O me na ya je ka anyị na Ya pay ya ga ba nda archaeology. Look one join one no. Ya ga ba ka anyị na eze na ga metu ha. Papa. Hello. Ugo nu te. Ebe ni wonu jere bu be ma gune ba ti afta. Sho na ada. Ebe abu nzo ma. Ya ko de ha. Okay, man, issue ba gbago. Ebe de bere na le be je shofu na egwe lo. Ya bu nzo ma. An rezu izu. No be ti kude na kan lile bi ha lile bo cho. Ma bu so ka. Me zele ja na etuku go wa. Ma bu so ka. Na ke zele ja na etuku. Okay, nke ọzọ a welitekwara echi. Okay. Nke a bụ ụzọ ma adọrọ izu na-ebido nwa tukwuchie nwa gbọọ jezere ma abụghị sọsọ ka tukwuchie nwa. Papa, ọkwa nka bụ nke bụ ezi mkpụmọ ka ịkọwado meni nke ọzọ bụ na-ekwe obere ga-abụ ka enu mụ kwuru. ya bụ ya sọcharụ ndị a niile. Ya bụ eze ndị a niile dịka a nọsọ eze ya bụ eze ha niile mee nke a o kwuru. ọkwa nke a bụ isi na adịghị etukwe nke a adịghị etukwe Mba onye isi na ndị bụ ebe a onye sọchara ndị bụ ebe a na onye sọchara dị ụlọ ka ugwu na-agbọ ndị mgbuele ebe a na ndị mgbu a na onye sọchara na onye shiri n'onwe fụta sọchara ọnụ ogbo nwere a na-akpọ ọnụ ogbo Obu ha swachara do no kalile. Obu ha swachara do no kalile. Na oyiri na na agụchara anyị. Ihe jiri gụọ anụ na achọ yigide odege na eka. Jibe mu. Ana ọ bụ na azụ. Egota azụ eji agụ anụ na ọnụ dịrị okoro nwa. Eri ju ahụ. Ana bụ dị chara onye he. Na kwaba ha igbo. Okay, man na bogoro ari chere, an ga-eke mmadụ. Ha na bụ na eriche. Anyị ga-ericha nri. Anyị ga-ericha ji. Anyị richara ji na ọ bịa bụrụ azụ. Azụ ejiri gụọ anụ, mmadụ na-abụ hụ teju ehọ. Na kwaba ha igbo.
mai peter na okuru ha mai peter na wana mai bịakwutere sịrị anyị na anụ ga-ebi n'eka ma anụ ga-etukwu n'enye o nwere ihe kpatara na anụ ga-ebili nwa bee ka ma anụ ga-etukwu n'enye Anyị fụtara ya bụ ka ọdụ tọgbara ya onye n'ụsọ fụtabere n'eka ọhụrụ ahụ ọdụbe nsọ onye fụtabere n'eka ọhụrụ ahụ ya na alụ Lejja niile mara be mme ike a si edobe n'nsọ a na-abịa kụzi mmadụ Lejja niile na-esi na ha gburu a na-esi na ha gburu mmadụ biri ndị a na-etukwu ha ka o sọrọ gị usoro ni haya ma bu so mbe so ba ni haya una huga ne ekukwe ka mbiwe abe aba kada ji jote fijidogde ho chagde ne shwa zagda obezu na bu no ka bia and na eju kwa ga ni na ha zagda obezu alụ Lejja abịa go mo iwe ogo ne idumoyi Era my own charity work. Ia do uma dó igual. Não vamos futar número pegar no rumo dele. Ia do uma dó aí. Vamos ganhar só de jido na bagagem. Ó baí de jido baí. Na rua. So I will write it to Gunaka. So can I do Kwami? Onu go through. Onu go don so ya na ezemfu. Okay. Na ye okwani iwe. Okay. E ka ovu gabe. We should know me through nka by mistake we do. That mistake can be important. I say e ha ka na ba ka wi iwe. No degu. Aro ga shana. Apa ye keleg. Na yi me ka o. Ke kishiru ekurigo ozugbo ifuta. Okay. Maka na anyị buru ga gbagwa maka na anyị dị aja. Okay. Ọ bụ ka anyị rutere. Nwanne anyị ha anyị na ya na-arụkọgide sịrị ka anyị mara ma ịnọ. Anyị kelechie gị ike maka na ọ bụ onye ihe dị n'ebe ya dị mma bịa jafụta ma e buru ga gbasị ka ya kọọ mara ntakịrị bịara ma ịmakta mbe anyị isi ka ị kọọ mara ihe ka ha mụta ihe. Ya bịa anyị na-asị na ndị ọgaranya nọ n'etiti anyị kụzide na ụmụntakịrị ihe na akụzide na anyị mara nke gwaga anyị na ya maka ọgụ. Onye kwere ndị kwere na ndị fụtara ha ma kwete ndị ka na ejido channel ụka dịcha n'ụdụ n'ụdụ ma ndị ọma na-esisi ejidola ete so ma ejido be na bịa iburu ibube be na-agụ m ipe ụda mkpa ndị ọdụ onye ụfọdụ mmadụ ndị sha mebie na-ebi nka eka onye chidebe anyị onye chine bunu blacks sọsọ abese Lejja niile nke ọzọ bụ onye pastor ebe a anyị ga-agata n'etiti ebe a Okay. ọ bụ na ịpastor na flawa na ịbịa na ịgara Okay, why? Can water no make a man pass? ọ bụ na ịpastor gajeko n'onwe site ihu ese sote n'etiti onwe soro nyiri ọ ga na-akwụtụ ọ mụkwado nkwụshi ọ ga na-akwụtụ ana Ko bara na agba je ko. ọbara na-agba agba anụ taa anụ ịgara n'etiti otogbo ugwu o sote taa sọrị ihe mere mmanụ ji ka agbachie o mete mmanụ abịakwara agbachie eti ala ebe a ụlaga na ọhụhara ụlaga na ọ ga-akwụ n'ụzọ Na dede. Imela o. Ekele dere gị. Thank you so much. Imela sir. Thank you sir. Imela. Ọ ga-agara unu ihu na-achọkwala ọ ga-adịrị unu mma Ise. Agwara m ụmụ akwụkwọ bịara n'onwe akarịrị hi n'eri moto dị eto dịte n'obuhe usele ha niile bụ pas Ise. hụchara ndị nkiji ikpọ ha ọnụ asa na eme ụmụ onye bịara nga nọ ma ya esi eji mmadụ ma afụta kọwa nchara aka ya obodo a mụ bụ dịka a ga-asị gị otore a na-eso okebune Boniface man The last person. ego ka wee tem ụlọ ha mụ bụ nwata mgbe a na-atụ ya Men then what trying to get bonish? atụghị ego rute na mụ anya ndị ọha ga-abụ ụmụ eka
ndị ọma ga-abụ ụmụ ntiri erule ego ngo mana kịta ebuji oke m ga-abụ ojete ebe ndị na-atịrị ego o ji ete ya atịrịrị gị anụ nta o tere ka ọ na ọhụrụ o tere ka ebu na okwute ebe ejiri arịrị anụ ụlọ mgbe gboo over 60 years. Jisie n'ike